Cheche n'okwu a agwabugo m gị mba aka m kwụsịrị ike ebe m kwụrụ Chief onwe ihe dịka isi ike n'okwu a ana onwe ihe na-achọ egosi gị oh, the money. You want the money? Emi ha. Nobody ga ka na agụ ọnụ. Okoma. Biko wenwe o mai ka ya fukwa o. Oluechi. Mabia. Ma bogi na igwe o. Ka ọ dị. Ife got somewhere I'm
darling. Adam momu masaru. Iko dia tenu mobi. Adam manebu kamaya. Ya merenji bia kanira. Mataka makala misi. Efuela me. Ijedi na wu. Afromia. Ijedi. Ayo ngugwa. Ijedi. Achoromia. Obi munam de okwa miero gayo. Beziano kilo zeno malu. Okwesi ne hụrụ m n'anya mana gịnị jizi nkịtị ọnwụ ịhụnanya ọ ga-abụ m na nkịtị ihe ọgwụ ofufe ihe melụ ya ije dị n'ọnwụ ndidi Chief achọ nke hapụ maka ọ bụrụ ụkwụ amụ ka dị m amụsaghị amụ hapụ maka anya mụrụ ka m kwuru wee si Adamma n'ibu nke m ụbụ mmanya ahụ na onye ga-aṅụ otu ahụ nọ kịta na me ekwere gị kwa na mụ na gị ga-ebi ekwere gị kwa irugo ogo ibu nna nnọkọta n'ihu onye ya na nna m bụ ọgbọ Chief enwe m ike ya ekwukwala ka ngwa Nnamdi asị na enwe m ike ya na meji ya nwayọ oge nwanyị na-aga aga oke enwe ike ha maka agadi nwoke Mezinu ko obi dị m mma mezinu kwesịrị ime ka obi dị m mma maka ịma na obi adịrọ m mma ụdọ ga anya ihe mere obi adị m mma ịma ihe mere awụbeghị nwunye gị achọghịzi m ị na-aghọgbuzi onwe m adịkwụzi n'otu a ịmakwana ihe ji m ọkwa na ego ji ọrụ dị ka ngwa gị ego ọbụla ga-abata m aka ma nụsọ ọrụ a m chọrọ ịrụ anyị akpọ m aka agbamakwụkwọ anyị a na ekwe gị nkwa nke ahụ Nnamdi ekwezina m nkwa ịma n'ime obi gị na ị chọrọ ime ekwezina m nkwa Ijedi Adamma were kele ya nwayọ nye dị ọkụ gaji oyi Ijedi n'ọhụrụ na meji ya nwayọ oge nwanyị na-aga aga Ijedi n'ọhụrụ kenecha desbidi anyị tinye agbamnkwụ Ijedi n'ọhụrụ kwa mbọsị kwere a na-ada n'elu Ijedi nwanyị ọma ọsọ si ife a sọ gwụsịkwa ife ịchọ ka m na-ele mana ihe menụ bụ na ya bụ nwatakịrị Nnamdi chọrọ ịnụ nwa nwa abụrụ nwa Nnamdi kwesịrị ịnụ okwe na aghọta so onwe bịa chechasị ka ihe ya eme nwesị na mma akpọ gị ka m kpọọ gị ka ị bịa ka inyelụ m aka ka enwe inwe ike maka na nchọ ka onye ọbụla malụ ka ụwa malụ na nwa anwa abụrụ ụdị nwa Nnamdi kwesịrị ịnụ ịghọtago maka na ịma na mma alụ ihe ị nwere ike ime wee sị ka mkpọkene gị ka ị bịa ka anyị nwee ike wee tapịa wee malụ ka anyị esi wee mee ka ya bụ maka ọ dịwegodo iru anọgo m efe ukwu ka ahụ ụlọ nso ịma ma ọfụma ịma ife mpụta ihe o ji ego eme mkpatụ
nwatakịrị ji ego achọ okwu anyị zụrụ abụọ amaala m ihe ị nwere ike ime onye mere m ji wee kpọga ya na amakwanụ m na ị ga-emerụ m ihe a mana otu esi m na-enye m na-ekwe m nkwa na ị ga-eme ya ihe na-achọ ịgwa m na nje lahụọla m echere ihe ọbụla na ị ga-ewetara m ezigbote ozi lalụ ọfụma ọwụ na ịma osisi eji agba na ntị jee weta gbachasịa ntị gị ike maka na m ga-eburu ozi ọma butere gị ị ga-anụ akụkọ ikwuru eziokwu ifo ya nwata nwaanyị obele nsị ka ọ rapụ ife m na-eme ịma m ọfụma rapụ okwu na okwu abụlọ nri Ijedu ka ndị nụrụ anụ na-ebe ka ndị anụ gị na-akwa Ijedu ana m ekpe ekpere ka ndị ka gị ka m gbagote n'elu isi gbagote n'elu ịghọta ị na-ekwu maka elu nwanyị onye ife m na-ekwu nwanne onye ife m na-ekwu mana Nnamdi ana m ekpe ekpere ka m fụta nwaanyị mara mma asa nwaanyị mara mma ịghọta ka m ya nọrọ Ugo ụmụ nwaanyị n'ihu bụ onye gị na ya ga-anọ maka gị nwa achọbeghị mba Nnamdi ọ siri ike nwanụ gị o siri ike ugbo ka ị ji agbara ọsọ ihe mana ị ga-emechakwa mee anyị mana o siri ike ọ nweghị ha igwu anyị kwesịrị ime Ugo ozugbo biko hapụgodo ihe a ka anyị ga-ekwu okwu ihe a ka hapụgodo ihe a o nwere na-awa m isi m na-echegodo ote mbọsị m na-aga ada ha ka m ga nata ha akwụkwọ ebe edepụtasị ihe eji anụ nwaanyị ọ ihe m na-eche ị ga-eso m aga Nnamdi ị na-ajụ m njụ ka nna gị ga-aga ahụ mana anụrụ m si ụmụ nwaanyị mara mma jụrụ ebe Nnamdi nwanne m biko ịmasị iwe ezigbo enyi nwoke ele ndị ga-aga Ugo gị ụmụ nwaanyị lee ka ngwagodo gị ị ga-ebu ụzọ kwe m nkwa na ị ga-akwado m Nnamdi ịma m onye m bụ mba ọwụ nke mma onye egwu ya na ịma na ị ga-akwado m ugwu gị gwa m ka m chọọ onye ọzọ mụ na ya ga-eso aga Nnamdi nsogbu adịrọ Nnamdi mana Nnamdi ụmụ nwaanyị jụrụ ebe Nnamdi ụmụ nwaanyị mara mma Chineke ọkụ eme gị si na ọ na-ara gị ahụ ịchọta nwaanyị gị aga anụ lee ụmụ nwaanyị ị na-ekwu maka Abigail kịta ị na-ekwu maka ụmụ nwaanyị ka m soro gị gaa Nnamdi ị ga-aghọta nwanne m ngwa were ya ka m zuo ike nwaanyị ọma chere kere ebe m nọ wee mata gị mba echere m na ụmụ onye ma iwe wukwele gị afa nwa echima nwa ọgba Ada daalụ nna ya makazi iwe wukwele gị mana ọ ga-amasịkwana m ka anyị sị nwaanyị ọma ịdị oke nwere ike ịnye m aka ọ ga-amasịkwa m nwaanyị ọma onye nwa Ijedu n'ọnwụ ndidi ị na-akọwa na iso na ndị na-akwadoro ndị chọrọ ime mmemme ewu ife aga ọfụma na ife na ha ka e kwesị aga mmasị gị na ọ na-aga ọfụma ka ebumnobi gị gbasara ya ọrụ ya n'ala m na-ele anya n'imepe nke aka m inweta n'ebe m akwụ ji
ime n'ụlọ ọrụ ịma gakwanụ gaa mụkwa ihe ndị mara maka ọrụ a ka m mụchanụ ya ka m na-eme ya ka ọ na-aga ọfụma. Ọnwụ na emepere gị nke gị ugbu a ka esi ka ihe ga-eme ga-eji chi mepere m nke m ka ịbọsị mụ na gị mata utebe n'aka m mata onye ewu ọ na inwekazi ego na ọ na-ahafụzi chọọ imezi ihe iji ego eme na-achọzi ịtụfuzi ife mere bụ na nwa na-enwe mmasị and ịfụnanya mfụta ụmụ agbọghọbịa na-agba mbọ ma adị ife nwere ọgụgụ isi ọ na-enye m mmasị ọ na-atọ obi m ụtọ inyere fe aka and afụtawo m na ị na-agba mbọ and gụọ ụmụ ife and Obinigwe agọsikwa m ego karịsịrị na-eme mmefu ka m ji kwado ka m nyere gị aka emepere gị nke m. achọghị m ikweta na ihe ahụ ị chọrọ ime. A sịla na ị chọrọ kweta maka ya wụ ife omewego enugo Obinigwe achọgwo m mma and ega m eji ya wee ego wee tie ego nwa asa nwa mmanwụ tichacha gị hazie gị ọfụma iyi ife ị na-egbuke dịka anyanwụ ụtụtụ ifuru na-arụ gị dị na mwele ego yi sie gị egwu dịka onye bi n'obodo oyibo. Achọghị m ekweta na ihe ị chọrọ ime. Kweta na ọ mewego maka na o bidogo ime na nwa ga-emepere gị nke ije dị n'ọma nwere kele ya nwayọ ihe dị ọkụ ga-ajụ oyi ije dị n'ọma ndị na meji ya nwayọ oge nwanyị na-aga aga o ije dị n'ọma kenụcha desbeti anyị tinye agbamụkwụ ije dị n'ọma. Mama, unu ekwesịghị na-ege ntị nke m ntị ebe na nwaanyị a na-ekwuka mama ọkwa maka ndụ nkwu na-ekwu ya maka nkwu na-ekwukwa ihe niile ọ dịkwu na ọchọ ka m were nne ego m were ego jee chọrọ ndị okenye na-abụ mma kpọrụ dosa ha dịka nne na nna m ọkụ nsu wee chee ya kezi nju onye na-ege ntị nke m ntị ọ na-edobe arụ ka gasị n'ọnwa gekwu ihe niile ga-eme n'ụlọ ọkwa na m na-akwanyere ugwu aka masị gị asị be m pụọ eziokwu ka m na-agwa gị gbọsọ ọzọ ọ ga-ebekwa sịtọ ọnụ ọ na-asịtọ m sị asị be m pụọ anụgo m ngwa njisi ike na-enetakwa onwe gị anya papa kwan ama m na ahụ ya na-ebenata ngwa nsogbu adịghị jisi ike ụtụtụ antị nke m abalị antị nke m ọ na-ekwukọsọ ya nwa ga-ekwu ihe ga-eme n'ụlọ ọ kwadị maka ndụ nka a na-ekwudi ihe a ihe ga-eme dị n'obi ọ bịakwa be m site ọnụ ọ na-asịta ọzọ nsị ya si iro kedu kwa kedu ma adịghị mma chaa ahụ gbakasị na ahụ na-agbakasị ọ gị na ndị bank nwanne ndị bank adọwụ nọ ndị bank nke ahụ gara m mma ọ nwa ya kpụrụ nwa ya ntị nke m nwaanyị ya agwago m gị na ị ga na-eji ndidi
ị ga na-eji akọ na uche eso nwaanyị a ịkwụla ka okwu ntị nke m na-enye gị nsogbu. Ada nwaanyị ọ gafego ebe ọ na-ekwesịghị ịga. Ọ na-echedo ụlọ na-abụ nwatakịrị. Ị ga na-ewere ya nwaanyị. Nnamdị, ihe ị ga na-emewu ị ga-eji akọ na uche kwara ngwa agha na-eso ya. Enyela m gị nsogbu bịa kesa ahụ ka m baa kichin ka m chọọ ihe ị ga-eri. Enugo? Nke ga-ahapụgodo nne chọrọ isi ka a gaa n'iro gaa gị ka nne bụ anya ka nne na-arịa anya nnọọ ka mama ga-echefu n'ọhịa na-agbakasị m ahụ ka a ga-akara m mma. Ngwanụ ọrụ ihe ga-enye gị bịabezie ka anyị gasa ahụ gbanwere efe gawasị nwaanyị na-achọ ihe ga-esi n'ọnụ nwaanyị na-achọ ihe ga-esi n'ọnụ nwaanyị na-achọ ihe ga-esi n'ọnụ. bịa na-ebitinye anya akpụtakwanụ gị ebe a n'efu akpụtaghị gị n'efu ya na enwere ezigbote uru ị ga-aba ihe m na-emekwana ihe anụ maka ọ dịrị onye ọbụla mma ọ ga-abụ n'ọdịnihu anyị niile wee nwee ọṅụ unu ga-emechakwanụ kelee m maka ime adị ihe m na-eme ọzọkwa gị na-ekwu ụdị nka ichefugo na ọmụnwa bantị nke m na-eme ihe hapụrụ m okwu nke ị na-enyere onwe gị nsogbu rapụ okwu ọkwa nwaba nke m ọmụnwa na-eme n'ihe a hapụ okwu emesị ị ga-eji anya gị wee fụ o nwere onye m chọrọ ịfụ kịta o nwere onye m chọrọ ịfụ akpọgo m ya ọ na-abịa nwere ezigbote ihe dị mkpa ọ ga-eme nwere ezigbote ihe m chọrọ itinye n'aka ka o mee banyere okwu a ihe ga-enyere anyị aka echi niile nsogbu adịrọ je zuru ike naanị sọsọ ihe ị ga-emere m ịmalụ nke ahụ asị gị mee nke gị ọfụma mee ya ọfụma ihe ahụ bụ ihe ruoro gị otu ọnwa si wee gwasịa gị si otu ahụ wee mesịsịa ha aja mesịa ya ọfụma rapụziere m ọgba ntị gị n'otu ịma na ihe m nwere ike ime maka na nwatakịrị ahụ mpesịa ya ọmalụ na o nwetara onye dị ka m ị na ihe m na-ekwu ngwa gị okwu ijela ha ụlọ ọ nke m na-ekwu nke m ede n'anya n'ihu wee n'aka nke m ada apịa asị wee n'aka ị na-anụ ya ngwa biko ozugbo biko ngwa nsogbu adịrị emesị kpọọ m nsogbu adịrọ jela ahụ ụra ngwanụ ka emesịa o nwa nke a ọ dị egwu o kekwan ọ dị mma ka enyi na-eme ebe a ife mere bụ abịala m ka ndị elu ọnwa nọ m na-efe ka m soro ụnụ lekwe ya ife mụ na onye chọrọ ịlụ ya nna m wee Richmond mụ na ya mụrụ akwụkwọ Richmond nna m onye chọrọ ịlụ ife mere bụ ka m nọrọ onwe m ebe ọzọ ka m ndị elu ọnwa m na-efe daalụ ụwa isiokwu amarụ ịma afọ nke isi na-eme afọ ya ọhịa mere iche ọkara
richa nri na-eri tupu iji si anyị sebe ahụ pụọ. Ọkwa asa ndị adịrọ mma. Ọ kwesịrị na ọ masịrị ọgụ. Na ịmakazi. Ukwe dị ka isi na-egbu kesị nnọọ dị ka anyanwụ ụtụtụ. Afụrụ m na ya nwata nwoke a chọrọ ịlụ m. O dotere ife. M ga-asịkwana gị na ọ na-anwa. Gị nwa n'onwe gị ịmakakwa. Nnamdi, kee maka Ugo, kee Abigail. Ugo na Abigail nọ n'ime wọd. Kọrọ gịnị ya so ihe a? Kọrọ dị ihe a gịnị ya so? Nnamdi. Ijedi na wundidi. Ijedi na wundidi. Ijedi na wundidi. Ijedi na wundidi. Adam mani bukemo. Ife gatobwela mudale. Adam momu masaru. Biko biatenu mobi. Adam maine bukamanya. Ya mere njibia kanilo. Wataka bakala misi. Efuela me. Ijedi na wundidi. Ijedi na wundidi. Ijedi na wundidi. Obi m Nnamdi ọkwa mịọrọ gị ayọ mezianụ ka ịlụzianụ manụ ọkwa isi na ịhụrụ m n'anya mana gị na-ejizi nkịta ọnwụ